Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Igbo bụ Igbo mma mmanụ. Ndewonu maka isonyere m n'ụbọchị taa. Ọ bụrụ ụtụtụ ka ị na-ekiri m, ụtụtụ ọma. Ọ bụrụ na ọ bụ ehihie ọma. Ya bụrụkwanụ mgbede ọma. Ka chi foro taa fotere anyị ihe ọma. Esi m n'ụlọ ọrụ Ugwumba telivishọn wee na-ewetara unu akụkọ ụwa nke taa. Ndị a bụ ọkpụrụkpụ okwu ndị a ji mere isi akụkọ. Nwata akwụkwọ na mahadum Nnamdi Azikiwe akwụọla ụdọ ka ọ hụchara ka rịzọtụ simesta ya si wee kọtọ ihu. Ndị ogbu mmadụ n'ike atụgharịala wee gbusie onwe ha na Kaduna bụrụ maka ike ego nke ha natagoro na ntọrị. Akụkọ anya mmiri nke na-erute anyị ntị gosiri na Oriakụ Agụironsi ya na Oriakụ Emaya Ọkpara bụrụgo ndị lara mmụọ ka ọ dị ugbu a. Otu nwaanyị kpọọ agadaga ụmụ nwoke ejima anọ were na-arịọ arịrịọ na International Market na Alaba ka matara ugbu a na ọ bụ adịgboroja. Igbo ndị ọma njem ọnụ, a sị na ezukọrọ aka ahụ eri udene atụtuo ngịga. Ngwagerezie na akụkọ anyị ka ọha na-eju ya. Ọka akụkọ ụwa taa bụ mụ onwe m, Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, Adaọlaedo. Nwata akwụkwọ nọ na ogo akwụkwọ nke abụọ na mahadum Nnamdi Azikiwe abụrụgo onye lara mmụọ ka ọ dị ugbu a site n'ịkwụ ụdọ ka o lechara ule simesta nke o lere wee mata na ọchịtaghị aja na ya. Ya bụ nwata akwụkwọ nke Punch newspaper na-egosighị aha ya bụ onye si Isikwa Atọ Local Gọọmenti na Abia steeti wee pụta. O so mpaghara nke ndị na-agụ Industrial Physics na ya bụ mahadum. Dịka onye nta akụkọ anyị si wee dee, ahụrụ ahụ ya ebe ọ nọ na-akụ mgbegiri n'ime ụlọ ya. Otu onye na-achọghị ka amata aha ya maọbụ onye nwa bekee nwere ike ịkpọ anonymous fellow gwara onye nta akụkọ anyị na ya bụ nwata akwụkwọ lagoro mmụọ kpọchiri onwe ya n'ụzọ abalị ole ma ole were na-akwa arịrị ka ọ hụchara ule nke ha lere na simesta gara aga wee mata na ọchịtaghị aja na ya. Ya bụ nwa amadi gọkwara n'ihu wee mee ka amata na ahụrụ ahụ nwatakịrị a ebe ọ nọ na-akụ mgbegiri n'ime ụlọ ya ebe ụdọ nọ ya n'olu. Onye ọgba ama ọzọ mekwere ka amata na ya bụ nwata akwụkwọ egosighị na o nwere ihe na-enye ya nsogbu tupu o were ndụ ya. Dịka ọ dị ugbu a, onye isi ndị uwe ojii na ya bụ mahadum bụ Maazị Ken Chukwura enyela iwu ka akpọta onye ya na ya bi n'ụlọ maka ịgba ya ajụjụ. Ndị ogbu mmadụ n'ike atụgharịala wee gbusie onwe ha na Kaduna kwụrụ maka ike ego nke ha natagoro na ntọrị. Ọgbaghara batara n'etiti ndị otu abụọ na-egbu ndị mmadụ n'ike ma na-anapụkwa ndị mmadụ ego n'ike. Ya bụ ọgbaghara bidoro mgbe ha kechara ego ha natara na ntọrị, mana otu ndị n'ime ha na-egosi na enyeghị ha ego nke kwesịrị ekwesị maọbụ na ha eketaghị ego nke juru ha afọ. Ya bụ nghọtahie mere ha ji wee welie egbe wee gbusiwe onwe ha. Ihe a niile na-eme na ụkpụrụ ọchịchị UGWA Local Gọọmenti na Kaduna steeti. Akụkọ ihe onye metara a na-erute anyị ntị ụnyaahụ site n'ọnụ kọmishọna na-ahụ maka nchekwa obodo na ezinụlọ na Kaduna steeti nke aha ya bụ Maazị Samuel Arụwa. Akụkọ anya mmiri na-erute anyị ntị na-ekwu na Oriakụ Agụironsi ya na Oriakụ Emaya Ọkpara abụrụgo ndị lara mmụọ ka ọ dị ugbu a. Chewerego efifie wee jie ka Oriakụ ndị Igbo abụọ ama ama n'ihe banyere ọchịchị na Naịjirịa bụ ndị lawara mmụọ ka ọ dị ugbu a. Ihe juru ọha na eze anya abụghị na Victoria nwaanyị ọcha Agụironsi ya na Adamma Ọkpara nwụrụ, kama na ọ bụ otu ha na-abọ si wee nwụọ otu ugboro. Ha na-abọ fọrọ obere ka ha ruo 100 afọ. Tupu enwetachi ihe banyere ọnwụ ha abụọ
UGWUMBA telivishọn na-asị ka Chineke nara mkpụrụ obi ha n'udo. Otu nwaanyị kpọọ agadaga ụmụ nwoke ejima anọ were na-arịọ arịrịọ na Alaba International Market ka a chọpụtara na ọ bụ adịgboroja. Ya bụ nwaanyị si na ọ bụ onye Aguleri n'ime Anambra steeti. N'okwu ya ka ọ si na ọ mụchara ụmụaka wee kpọrọ ha wee gbagote obodo Lagos ịchọta ihe afọ ga-eri. O mekwara ka amata na di ya na-anya ụgbọala wee marakwa na ọ kpọọ ụmụazị a wee na-abịa obodo Lagos. Ya bụ nwaanyị sikwa na o binyere nwanne ya nwaanyị na Orile, mana ozi na-erute anyị ntị ugbu a na-egosi na ya bụ nwaanyị abụghịkwa ihe ọ si na ọ bụ. Ọtụtụ ụmụ Igbo nọ ebe dị iche iche ọkachasị ndị Anambra na-enye iwu na-ayọ ọhaneze ka ha nye aka maka na eji ha arịrịọ wee mara ndị Igbo. Ihe ji wee mara ndị Igbo bụ ịgba mbọ ịchọta ihe ha ga-eri. Na ọ bụ ihe ihere wee dịrị ndị Igbo na nwaanyị ji ụmụaka dị etu a ka a ga-ahapụ ka o wee bụrụ onye na-arịọ arịrịọ n'ụmụahịa. Mana ozi na-erute anyị ntị ugbu a gosiri na ya bụ nwaanyị abụghị ihe ọ si na ọ bụ, maka na ekwentị o tinyere enweghị onye na-aza ya. Ụmụ Igbo n'ebe dị iche iche ọkachasị ndị Anambra agbaalarị mbọ wee hụ na ọhaneze nyere ya bụ nwaanyị aka, mana achọwaziri ebe ya bụ nwaanyị nọ o wee bụrụ na ọ bụghị ebe ọ si na o si ka o si, ọ bụghịkwa ebe ọ si n'obi ka obi. Ụmụaka ọkpọ ọ bụghịkwa nyanwa bụ ihe mụrụ ha. Dịka ọ dị ugbu a ka anyị na-atụ anya na ndị uwe ojii ga-elebanye anya na ya bụ okwu ka mata ebe ya bụ nwaanyị nọ, mata ihe o ji atụ asị, ma matakwa ebe ya bụ ụmụaka si wee na-apụta. Igbo ndị ọma njem ọnụ, a sị na ọ na-abụ ebe ọkụ nyụrụ awụsa ọwa. Ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị apịachi akpa akụkọ anyị, ga-enwenụ ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ na mbụ. Nwata akwụkwọ mahadum Nnamdi Azikiwe akwụọla ụdọ ka ọ hụchara ka rịzọtụ ya si wee kọtọ ihu. Ndị ogbu mmadụ n'ike atụgharịala wee gbusie onwe ha na Kaduna kwụrụ maka ikewe ego nke ha natara na ntọrị. Akụkọ anya mmiri nke na-erute anyị ntị gosiri na Oriakụ Agụiyi Ironsi ya na Oriakụ Emayi Ọkpara abụrụgo ndị lara mmụọ ka ọ dị ugbu a. Otu nwaanyị kpọọ ụmụ ejima nwoke anọ were na-arịọ arịrịọ na Alaba International Market abụrụgo onye achọpụtara na ọ bụ adịgboroja. Igbo ndị ọma na-ekiri m n'ụbọchị taa, a sị na nwatakịrị nọdebere okenye enwetaghị ibegiri ji enweta anụ kpọrọ nkụ. Ya bụ ahapụkwala isonye anyị na UGWUMBA TV site na TSTV Channel 280, mana aka Facebook anyị bụ UGWUMBA TV maọbụ UGWUMBA African Television, maọbụ na aka YouTube channel anyị bụ UGWUMBA TV. Anyị na-ekwu unu nkwa na a ga na-ewetara unu akụkọ ndị ga na-eme unu obi polina. Aka m bụkwa Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ Adaoledo. Ana m asị nke onye chịrị ya zere. Ka ọ dịrị anyị mgbe m wetara unu akụkọ ọzọ, mana kịta nọdụ n'ọfụma. Ka Chineke mee unu mma. Ndewonu.